Ụmụnne m ọ nọ hụkwurechi ọnwa nọ nwe mba nọ chai anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwa mba nọ m ya sị m na nwere akụkọ n'ugbo tụwara ya ụmụnne na ọ nọtụla edela akụkọ enugbo ene ọ wụrụ gị ị ga-ekwe ya gaa n'ihu sị m na Chineke nna gọziri ya na ya eji nwee waiwe na ya eji nwe okpoghe ya na-eme biznes emetọ ọfụma jigwere nwa ego ya chọwazie ịlụ nwaanyị hụ nwa agbọghọbịa masịrị ya ọwụ na ya adịla na ngwa ngwa ịlụ nwaanyị mana ya achọla ibuild a relationship ga-lead to marriage ya hụ nwa agbọghọbịa masịrị ya a young girl then the lady na ọ dị ọlakịrị maintenance mana ya were anya na-eji ele ụka lee nwa ha hụ na ọ mara mma ya ekpebie n'ime onwe si ya sapụtakwana nwa na mejie na ya ga-erikwe ya ga-mee this girl approach ọ na-efili na o ruru ha ogo ndị ya nwere ike ikwusiri okwu n'ihi na ọ nọ na-ele gị ya paakị ya moto bata ka ha nọtọziri ya hụzie ya decide ezi ga kwuoro ya okwu ya ga-agwa ya sị biko ya ka ya hụta ya briefly dị ga elele onwe legharịa ma nwere onye agwa ka ọkọwa ya nwa ya gwa ya sọ ya ka ya na-agwa ọ sịrị ili ya sị ose oke obilite tụwa ya hapụ echi ya mee onwe introduce gwa ya na ya laikiri ya ọ na-ele ya like ọ fim dịka onye somebody kpega ekpere Chineke aza ya ekpere ahụ ọ bịa hụzie na edizavu hụ ihe a ịnụkwa na ọ dị too big for ihe arịọrọ Chineke ya jụọ ha ya ọ bịa kụja ya ghọta na o nweghị mis feelings ya narazie nọmba ese na ka ha discuss next time ọ si oke sa ya kpọọ ya mepee communication ya na ya abụọ kpawa ya tụtụrụ nwa anụ ntara wee ya ego na ahụ saa ya not only this girl ya chọpụta na o si n'ezinụlọ na-enwe ụtọ mere ha pọọ ụbịam na ebe ahụ na-eshi ushi ya enyere ha aka n'ụdị niile n'ụdị dị iche iche ya hepụ ha ọwa ka anọ ntara ka ya nyechara nwa bịa ele anya sị mba na ya were kpọrọ nwa n'ugbo oge eme introduce to nne na nna n'ihi na family ha awụ ndị na-agụ akwụkwọ kọta ya ọnụ na a ga-ajụ sọ ọgụrụ gịnị ya ele anya even though na ọ gaghị mahadum mana ọ na-speak fine na okwu ọ na-ebehave ka onye gara school ya sị mba na ihe nwa nidiri na ọwụ touch of education na ọ ga-blend well ya jụọ ya sị na wayek ya olere ya okilere ya yes na wayek ya na ọ dị mma na elekwa na ego na ihe eji ọrụgazi sales girl n'ihi na ya bịara mezie kọmputa school ya gara kọmputa training na ihe eji arụga ọrụ sales girl na-arụghị mụ ebe a na-eme ụmụ photostat and gịnị ya gwa ya sị ya ga like ka ọ gaghachi back to school ule ya sị ya dị serious na ihe ugbo ya kwuru ya sị yes na ọ wote nwa shi gachi back to school back to mahadum back to university ga-agụ pick a very nice course go na ọ wote nwa shiri paika ọ ya ka ya zụakwara nwa single handedly ndị kwesịrị a na-ele anya na oke na ọha ọ ga-eweta sọpọtụ ya nwanye gị hudu ndị ahụ sọpọtụ iri ha riri n'ọnụ ebe nwanne nwoke gara aga mụọ ya ihe niile agụdo otu ka agụ abụọ na ya bụ the family ya gbara ya ka ajụ buo ya n'isi ya na-ebukweni ya comfortably nwa anọ ntara agụkwa gụchaa pụta epostu ya Lagos ya gwa na Lagos na ọ dị fa na ka ya wọkọ ya na ya nwere mmadụ ka ya wọkọ ya eredeploy post ya nearby ọ sị no na ya ga-alekekwa n'ịgatụkwanụ fa na kemgbe nne jiri mụ ya agabeghị ụmụ that long journey before ụmụ ihe ya ka ya marakwana ka ya savụ ebe ahụ marakwanụ ihe ụbọchị ga-eweta ya gwawa ya sọ na-aga ịsavụ ka ọ ga chọta ọrụ bịa nye nwe ya nri no na rada ya ga na-akwụ ya ụgwọ na ọ chọkwa na ọ ga-arụ ọrụ na oles na o kpebiri mana ya zụga ya na skuul ka ọ bịa gacha na ya zụ ya ka o were amamihe ọ gụtara n'akwụkwọ adị ya na amamihe o nwere so that ọ ga-enyere ya aka in life na ọ chọgodo ịrụ ọrụ na ọ gaghị awụ nọ na Lagos na ọ ga-achọ n'ọrụ side ebele nọ na ha bi lelee o ji chọọ ịga savụ na Lagos ebe ya ga-emeli ya ka ọ savụ within o mewere ihe onye onyonyo ya so oke nsogbu anụ na ote nwa shi ga-savụ na Lagos savụ ka savụ cha nlọta ọ latara agwa ya echenji ya jụọ ese nwere ihe ọ chọrọ ịgwa ya ọ sị ihe dịka gịnị no nothing jụọ ese nwere ihe ọ nidiri ọ sị mba na-enwe ihe ọ nidiri ya kpere ga-emere shopping zụga ya few things still ihu adịghị ya mma ya jụọ ese nwere ihe ọ nidiri ọ gwa ya nwere ihe ọ chọrọ onwe ihe na-abọda ya o kweghị ekwu still ihu adịghị ya mma o kweghị ekwu yes okay no problem ya ka
a na-eme ya gwawe that na nwanne nwoke chọrọ ivisit ha na nwanne nwoke ga-eturu ya direct ka ahụ ọ na-adabara ya na ya abụọ ha abụọ best of friends ọ na-adabara ya na ya abụọ na nwanne nwoke na ọ chọrọ ivisit ha ụmụnne ya abụọ ndị ka ha gbaga boy then nwanne nke nwaanyị o toro ma wute mma ha na village ọwụwa na nwanne nwoke ka ehu toro ya direct na ọ chọrọ ivisit ha ya sị na ya dịkwana hụ buoyant host mmadụ ugbu a visitor now na ya na-alike mmadụ bịa n'ụlọ ya ya ga-emegbe onwe ihu ya na like mmadụ bịa n'ụlọ ya edu onye ahụ ọfụma settle onye ahụ ọfụma mee ya ọ na-ala ya dị very happy na ọ bịara n'ụlọ ya ụgwọ wee sị na ọ chọrọ ịbịa na ihe niile ahụchakwa na ego na ọ jọọ sọ ka ọ bịa n'otebele na ya na ya abụọ kparịwa ya sị oke nwa nsogbu na ya bịawa na ọ wote nwanne this girl shi mine na moto bịawa that night ọ bịara mana before nwanne ya nwoke ahụ abịa ya notisiri na ha na-ekwu na fon steady fon ya ringi ha ya nụ alụlu nwanne nwoke werezie fon pụọ eji ya na-agwọnda si ya ma onye ya na-ekwu ka ọ gịdịziwu ihe ọ na-agaghị ekwe ka ya nụrụ ya feel na emebi o feel wele ha ya jụọ esi na ọ chọla ka ya bịa hụ ndị nwe na ọkwa ya nwa ji ya na-eche ma ihe nwanne nwoke gwage ya gwawazie ke nwaanyị na ọ ga-achọ ka ya bịa hụ ndị nwe na ọkwa ya nwa ji nakwa ya ekwutele mgbe ọ nọ skuul ọsị ka ya gụcha ugbo ọgụcha na ọsịkwa ka ya mee savis pụta ọ lọtala savis ọ ka ya bịawa ọ sị ya na ya dịbeghị ready for that na ya nyetụkwu ya small time ya so okay no problem ọ ya ka nwanne ya nwoke ọsọ ga-abịa nọ bịara wọchashia n'ụlọ that very day nwanne nwoke bịara weta aka n'ego mgbede ya take ha out ya na nwanne ya nwaanyị ya take ha out na nke nwaanyị abụghị onye isi mmanya ọ ga-aṅụ mmanya ṅụọ nnọọ mmanya ṅụjụcha afọ ya tara rie ihe gụrụ ya because ọ ya dị what task na ọ nwe ya na-alụ rie nnọọ ihe gụrụ ya nwanne nwoke aṅụkwanụ ka ha lọtara onye ọbụla saa ahụ laba ya na nwa nọ n'elu bed mana ụra agagaghị ya n'anya ụra otu a ụra agagaghị ya n'anya ma otu ya na-ajụsị na ọ gịnị mere ya ji dị uncomfortable this night na ọ gịnị chọkwara n'ụra n'anya ya dị mgbe aṅụrụ nanụ mmanya it's not like ya ṅụrụ too much ya esi na bed ahụ noruzie noru na-elezi ka nwaanyị ka ọ nọ nnọọ n'ụra na-agwọ ụra na-ekwu ụra dị nnọọ deep in that her sleep dị nnọọ deeply asleep ya elege na-ele n'ụkwa ele otu o si ehige nnọọ ụra soundly eletuzi anya na lekwezi fon ebe ọ kwere fon ya ebe ọ chajiga fon ya otu obi isi agadele na fon ahụ na since this guy ji lọta from Lagos na ya ghọta kachazi a lot of things changed na ndụ ya na ozi hụ the same girl gara Lagos lọtara ka ya gagodo na fon ya lemenwe ihe ya ga-ahụ ka ya ga-erugharịgodo small there and kemgbe ya na ya ji abụọ ji mara ya gabe na fon ya before mgbe ụfọdụ ọ na-awa ojii ya elecha ihe ahụ ojii na-ewere ihe fon enye na ọ mara ahịa so onye na-aga fon na fon ya maybe before say nyatogodi fon ya ka ya lee no na even iPhones niile ya zụrụ ya ma mgbe o yuzu taa ka ya megara upgrade na enwebeghị ya nwa na-eji aka ya emepe katọn ya na-emepe ihe mana that night ya dị moved ịga na fon ya ga-ewere fon ya mee ya unplug jide try ya a few codes che na o chenjele old code ọ na-eji emepe fon ya wụ na old one na-akwa ka ọ ka na-eyuzi ya emepe ya nwanyị mba ka ya gbapere gawa na WhatsApp na ebe ahụ ka ya hụrụ ebe this girl discuss ga with nwanne nwoke na ugbo bịara n'ụlọ different methods ha ga-eji wepụ ndụ ya accidentally na ya givekwele chances ma mgbe ọ gwaga ya so gwala ya na ya na-abịa ọ sị ya yes na ya gwala ya na o nwere any other option na awụghị ikwere nwanne nwoke agwawe so ba uru because ọnwa ga-agwa na ọ chọzikwe na ọ break up with him na ọ ga-efeel wee betrayed ihe ọzọ ike na-anọ after everything and ọ ma na o shi na big family na ọta ndị nwere ego na ọ gaghakwa hapụ ya off his hook just like that n'ozie mgbe mmanya mma ka emere ke nwoke si na mama ha suggest ga ka o wee mee ya traditionally ya amaghị ihe nwaanyị ahụ bụ n'obi by suggest nwa nwoke according to nwa nwoke mgbe ọ gwaga this girl na mommy ha sị ka eme ya traditionally mana ihe traditionally sometimes ma ọ na-efail na enwe ihe karịrị physical thing ga-ehụ truly ga-ehụ na ịnwetara result
ke nwaanyị asị ya bịawa na ele na otu a ga-esi eme ọ sị ya hapụrụ ya okwu mgbe ya bịagotere na a ga-eme ya dịka accident na ọ hapụrụ ya okwu ya na-ele destin ele ike kwụrụ ọtọ bụ ya ejide dị fon ya zụrụ ya na-ele nwa ya zụrụ na-ele ebe ọ plan ga wute nwanne ya otu nne etu esi ewepụ ndụ ya ha achọghị work out because ha mana ya abịala long way ya na ha abịala long way na in fact yes spend ọla na ofuole a lot of things na ofuole ya ihe ha agaghị anọgide enweghị any reason nke nwaanyị ga-ejide n'aka si na ọhịa ga-emere na ya na-alụgachi na ya chọpụtakwuo di ya dat na Lagos ahụ ebe ahụ safụrụ ka ọ hụrụ somebody ji ego somebody ji ezigbote ego ya na ya sef gachabụkwere ma Dubai ya ma nọ na dasem WhatsApp ya ka ya hụgacha ma onye achọ ekwurochi igbu ya maka ya hụgacha everything ya elege nnọọ ihe ka ike wee werezie di phone were nnọọ shi n'elu bed rituo were cheki ihe akụganụ ọ na ha akụla ebe 1:30 ya rituo eshi na bed rituo were phone ya baiga na bathroom gbashie ebe a nọrọ n'ebe a gege nnọọ ụfọdụ voice note gege with earpiece gege nnọọ gege n'ọwụ ha obere ihe akpata oyi awụọ ya ụjọ atụwazie na bathroom ebe a ya nọ ya emeghe ya ọ ka nọ n'ezigbo ụra ya eshi na bathroom pụta bịa na sitting room ime ụlọ na-atụchazi ya ụjọ ọ na-adị ya ka enwere chọrọ isi n'azụ kọ ya oshishi n'isi ụjọ na-atụ ya and ihe mere n'ime abalị kịta ime abalị ya ma what to do o nwanne ke nwaanyị kwa nọ na room ya ebe ọ nọ ya sị ka ya lagodo n'ụkọtụ a ka ya lagodo ka abalị a ka ya lagodo ka chi hụgodo n'ụkọtụ ọ ya ka ya nọ na-erugharị ọrụ agazikwere ihe n'anya chi emegwere ebe chi ehu n'ụkọtụ ọtete jụọ esi ahụrụ fon ya si no ya ahụhụ fon ya ọ jụọ esi nụkwa fon ya kwere n'ọkụ nga alakpuru ọgwụ esi ọ dịkwa shọ na ebe ọ kwere ya sị nwakpo ga kọwara nwanne nwoke aka jụọ esi ọhụrụ fon ya nwanne nwoke sị mmiri wọs na fon onye ọbụla ji lọtara ya alakpute na rum ya saa ahụ na ọ gagodo na batrum lenụ ma ngwa ọmụma ibuge ma ọ dapụrụ na batrum ebe ọ sara ahụ n'abalị before lakpuru ya wụrụ gbupute na batrum nke ha master bathroom onwe fon ọhụrụ for the fact that otu nwezuele the phone o doo ya at least ya hụ na ihe a ga-eji bue na ọmụma ka ọ ṅụrụ na ọmaghị ebe o tenwere ya jụọ esi ọ dịkwa shọs o wetara n'elu tebụl mgbe ha na-apụ ọsọ why not na ya dị very sure na ya kwanyere fon ya gwa esi onye ṅụrụ mmanya ga na-ahụ ihe niile ihe ọ na-aro na nrụ ya efilie na ihe o mere fisikali na ọ dị sure abaiga n'ịtụ fon na eturu fon na chukwu emebere chi hụcha ya sacha ahụ were the phone baiga na moto pụwa ya paakị ya nnọọ n'akụkụ merod gbaiga ha the phone on n'ihi na n'abalị ahụ ya agbanyere dezue ya gbaiga ha ya on laghachi ha back to WhatsApp gazie nga na wụrụkwa wasawa na dashboard baizie n'ime the phone ya nọzi die ha ebido kpọwa the line ya na-ere nge ha na-akpọ ya pik ha na-akpọ the phone ya na-ere nge pik ha nke nwaanyị akpọzie nọmba direct na ya akpọla nọmba na ọ dịkwa ka ya hapụrụ ya ebe ha ṅụrụ mmanya n'abalị agwa sị akwa ya gwara agwa na ya na-akpọ the person anaghị epiki fon ọ gbanyụkwana ihe o piki gwa at least ka ya jụ na ego ole ọ chọrọ ka enye ka o return ọrụ ya phone because of information nọ n'ime the phone ya sị ka ya try godo the number na ya don nwere ka ya try ya the number ya gbanyụọ phone laghachi ha back to ihe emeke nọmba ahụ ya kpe because ọ phone ya ejide ya na-eche ha kecheke so gịnị ka ya wụ ihe ya ga-eme na nwa ya zụrụ somebody ya pikiri from nowhere bata na family ha nye ha ndụ nye ha light mee ha erijụtụ ka ewe afọ nyere ha aka na ụdị niile nwoke na-enyere mmadụ ibe ya aka send ya these girls zụọ ya from year 1 till ha graduate ya hụ maka ihe niile gbasara ya nri oriri n'ọnụ efe o yiri na ha everything naanị na ọ gara service na Lagos ọ hụzi a big man na-aga kpozi agaga Dubai hụzi somebody chọziri elu ya ọ ya ka o jiri ọnwụdị ha ọnụ ga-eji bịa si ya na ya dịla tu na ya na walk out ọ hụta ya na ya ga-eme ya na ya ihe nwere ike iwe or something like onwe onye ga-ama obi ga-adị mma ya na nwanne nwoke agbagotezie nwanne nwoke si na ọ hapụrụ ya okwu na ya ma otu ya ga-esi mee ọ dịka accident na ọ gwụla the only way na ole si ya drop dead na ya agaghị walk out just like that na ya ga-eme ọ dịka accident ka o nwee ike mee gịnị nwee freedom na ha agaghị take chances na Chineke na-achọrọ igozi ha that na ke nwaanyị si na ihe ya chọrọ ịma otu ọ ga-esi eme na o mekwule ka o tige ha ka ghọta ka ya suspect ha ke nwoke asị hapụrụ ya okwu ihe niile na ụmụnne akpaga maka ederede ma gịnị na ihe akpaga ụta ga-esi na ewepụ ndụ ya ke nwoke na-agwaga nwanne ya nwaanyị
mgbe he bidoro the conversation of ihe ụta ga-eche wepụ ndị eke nwoke ajụọ nwanne sọ gwala ya na ya ga-abịa okwere ekwe ọsị ya onye nwere option wee sị lebụrụ ụtọ ga-eche eme na o mekwe ya ọ dịka accident na ọ makwa na family ha jikwa ego a ga-emekwa investigate na ọ ga-adị ka accident na ọ ga-adịkwa kọwa nnọọ ha na plọtụ naanị ka nwoke ahụ ma plan o nwere ọ gwakwana hụ nwanne disclose ya mana ọ kpọrọ ya aha jụọ sị ụta ga-eche emekwe ka ọ dịka accident ka agwa na ọ naanị ọnwụ ya ga-enye freedom oles ya chọrọ ịrụ ya for good and ha achọghị take chances na ihe a opportunity na Chineke na-agọziela ha ihe ha achọzi ịkwapụgazie ka ha nwee ike ga lụrụ onye na-akpọ nwanne ya nwa aga Dubai ebe ya dịrị ebe ya zụgidere ya ga service na Lagos ejide the phone anya mmiri mkpirisi anya mmiri abụọ akpọbepụ ya n'anya ya echege nnọọ ihe a ga-eme chege nnọọ ihe a ga-eme chege ihe a ga-eme chege ihe a ga-eme ka agwụ ya gazie hụzie chat ya na onye nwoke onye Dubai ya ọwụ enweghị much ọwụ mo video call I love you ke nwoke ahụ sef amadụ na mmadụ dịka ya nọ on the line ke nwoke discuss ya gụgidere chat ha ma ije ya na abụọ enweghị ebe o discussụrụ gbasara ya nwa o mention ihe ka aha amahụ na ya nọ ndị na enwere mmadụ dịka ya nọ individual kama ebe ekwutetụrụ okwu ihe x ọgwa ya na ya na x ya nọzi na ifu ndụ na x ya kere ihe nso but ya emene ka ọghọta that na emuvule on enweghị ebe o mentionụrụ aha ya ka aha amaghị that na ya nọ the picture ya jụwazi ọwụ ya were ya na-ajụ onwe n'ime moto nga ya nọ so ya kpogodo ke nwa na ji chọrọ igbu ya kọwagodiri leta ya en ya sị mba na enweghị ihe gbasara onye ahụ na ọgodo m ya ga-akpọ onye ahụ na ọ ga-awụ leta ya nọrọ nga were fonu enyi ya nwaanyị kpoo ya opiki si ya hello please I'm the owner of the phone please mgbe ọ na-ekwe I'm the owner of the phone ya gwaba ya si ya na ya bọdala ya hapụga ha cut all that explanation na ya nwa ji the phone ọpọsọ okwughị okwu for some seconds ọ jụwa esesa onye nwa ji phone a na-achọkwana ya na-elekwana ebe ọ na-ewetara ya phone ya si na ya nye one good reason ya ga-eji eweta phone ahụ lọghachita back to that house na ya sị ka ya gwa ya ka ọ hapụ ị na-adị bothered ya ma nwanne ya nwoke na anyways na ya gaala through conversation ya na nwanne ya nwoke na ya sị ka ya gwa ya na ya adịla aware na chi egbuwebe n'ihi na gịnị na Chineke nna mana aka ya dị ọcha na ya gwa nwanne ya nwoke ọ laghachi back to village ga gwa mama ha that na ọba uru ịgawazi traditional na both physical and traditional na ofe elụọla na ha prepare na ha ga-anụ from him ihe ya gwachara ke nwaanyị ọbara ọ jụkwana ihe asị ya ngịrị ka ya hụrụ ọ leghị egwu gị ọ atụtọrọ no form of drama ọ dịka onye dara mmiri ya ekwucha datin ya gbanyụ fon ke nwoke akpọ ya si ya brọda na enwe ihe nwanne ya nwaanyị kwuru ugbu a na biko na ya ewere iwe na ọwụ ya maka discuss ga datin na ọwụ na-achọzi ịtụ achị na-achọzi ịbịa kọba ya jụọ esi kedu onye discuss ga ọ dị oke iwepụ ndụ onye ahụ mee ya dịka accident na ọgwa ya onye ọgwụ o kweghị ekwu okwu ọ gwawa ya na ex nwunye ya onye nye gị nsogbu na-egbochi alụmdi na nwaanyị ya na ya abụọ ya jụọ esi o doro ya anya that no mentionụrụ aha ya na that video o doro ya anya ọfụma na enwere onye ọzọ zụrụ nwanne ya nwaanyị na skuul na nwunye enwere onye ọzọ sendịrị ya mere agri ya na ya abụọ n'ọkwa ọhụrụ that conversation ha maka ederede ọwụ ihe mere na-ede a night before ya bịwa mgbe ebidere the plotting ihe a niile na ọwọga ahụ tru ihe phone ya mara nke o kwuru before kpọwa kọla baby defend na ha mentionụrụ aha ya dị ya na ha kwuru that na the only way ya ga-eji nweta freedom n'aka ya na ọwụ ihe eliminate ya na ihe shi na family nwere ego kedu onye ọzọ shi na family nwere ego zụrụ nwanne ya nwaanyị na university na awụghị ya nwa na onye ahụ pụta na onye ahụ step forward bịa hụrụ otu esi plan ga-eche egbu ya na kedu onye ọgwụ ọgbanyụ fon mechaa kpeghachi ya si ya biko na ya ga-like ihi ya one on one ya si ya na ya nwebeghị ya wụ ya nwaga draw call na ọ ya nwaga draw call gwa ya ebe ọ ga-abịa imeti ya na ọ pụọla from that position so na ihe ọwote ya asị onye nwe ego gị hụ tru call ya ihe a na-asị the loyalty of a poor man nga were fonu ntara ga-ejinye enyi ya nwoke si ya gadele tru fonu na legodo nwa anụ ntara ọ gwara ya
o nyere ya advice that na why not ịlụ this girl tọọ ya ime before na-ese ndị ya gawa mahadum na guy na ya etekikekwe risk na nwanne na ihe ahụ na ọ ghọọla risk gara iri isi ya na enye nwoke ahụ in his sound mind agwawa ya si ya na it's not the end of the world na enwebe ihe o luzuru na enwekwara na ihe mere na ọwụ na ihe press ya charges ya jụọ ese ha na o nwetara wes na o nwetara gị enwetara onye gbaga Dubai ji ego na-akpọ ya ga vacation na Dubai ya na ya abụọ pịtọga na Lagos na ọ dị gịla na ọfụma nụnụ na o cheki ego niile o spendoro n'isi this girl everything adịa oles ọka na ochete calculate ihe niile nye ha bill ọ ewere phone a wege na police station tọọ ha mkpụrụ ya eluzizi eke Dubai ya luzi ya anya ha ga-enwe family land here ha ga-anatazie Dubai boy ego setụlụ ya nye ego na ọ ga-agbaracha aka kpamkpam na oles na ihe mee ndị enwe ihe mee ha shie ha ọnụ n'ala return ha back to crude nye ya bill sama the idiot bill na ọnwụ na ọ ga-ahapụrụ ya the game na ya ga-agbaji olu ka na a ga-eme ya ọfụma ya gwa ya si na ihe ọbụla ọ ga-eme because ya echeghịzihụ straight na iwe n'ọnụma na ụmụnne n'akụkụ na ọhịa this girl chọrọ ime na ha nweghị ihe eji 1 naira ha eme ha ga-eme ka shon ya na nwanne nwoke ha hụzikwa ihe eluigwe anya ha ga-spend the rest of their lives in prison. 2 of them ka dị very young na ya agaghị aga dọmpụ ha dị mana ya mahụ what to do ya na-echedisi na enye nwoke ya gwa enye nwoke si ngwa na ihe ọbụla ọ chọrọ ihe a ga-eme na ya ngwa ga-eme ya ọ wee sị oke na ka ha gaa n'ụsọ ngwa ya gwa ya sị ya kwụọla ụgwọ hotel room ya na hotel for now na ya ma ha alaala ma ha nọ dị ọ meseji ha kọlụ ha apology onye ka na-arịọ onye ka ọzọ na-arịọ nga ka ya na-enye nwoke nọ nga nọ ntara na-ekwuge mma ka nwa ya kpoo si ọgọ ya jụọ ese onye nwe ọgọ ya ọ chọrọ igbu traditionally ọ suggest gịrị ụmụ ya ka emee na traditional way ọwụ onye ọkpọgo ọgọ ọgwụwa ya sị na ọwụkwa ahịa na ọwụ onye nwa ya si nye gị nsogbu na egbochi gị ọlụlụ ya na ya abụọ ya gwa ya sị madam ya sị ụmụ nwa gwara ihe ị ga-egbu mana ihe ha na-amaghị ewu na the whole maka onye ihu na onye azụ kwuru na ya eji n'ọba aka na mgbe taịm ka ahụ ruru na aka ama ihe a ga-eme enyi nwoke nọrọ ga-aga n'ụlọ ewitike ya erute ahụ na-agbachi na this girl atụtụọla ihe pin ya nọzi ebe ahụ ya na nwanne ya nọzi n'ụlọ ha enwebe ha nọ ya ma ya gwa gbome na fonu gwa na ya gwa nwa ya nwoke na nwa ya nwaanyị ka ha gbaga fonu ha ọ na ọwụhụ mba ya gbanyụ fonu ka ya gwa ha ihe ha na-agwa ha mmadụ atọ nọrọ ofu ebe ka ya gwa ha ihe ha na-agwa ha ya ma na nga ya na-ekwuga ihe na ha na-atọ nọ n'ụlọ ha nọ together ọnụrụ ga-agwawazi si na fonu ya dị down ya gbanyụkwa ha fonu ya agbanye na bebi ya biko họpụkwa ha fụkwa n'okwu ya bebi biko ya gwa ya si na ha atọ nọ dị na ya si na nwanne nwoke nọ nga na ya lọtanụ ka ya amaghị okwu ọnụ na ọ chọkwa ka ya ṅụọrọ ya iyi ya ṅụọrọ ya gwa ya sị nne ya sị na n'abalị gara aga na ekuluru dan cheki ego niile ihe niile emefuru n'isi ya gwa ha many millions ọwụ na ha gbagharịa refund ya ego na onye ọ chọrọ ịlụ ya lụrụ ya dị ha afta ya chọghị ịma na ego niile eji zụọ ya na mahadum ma nri ọnụ ma mgbe yiri n'ahụ everything ke nwaanyị ajụwa ya sị wọtọfụ ndị na ya na-edina kwara ya na asị ọbịara ka ha calculate wa na onyere biil kedu ebe ọ chọrọ ka esi wetakwana ego ya gwa ya sị oke na ihe mere na ka e were this evidence na ha meet in court ọ sị ya ha court kwa ya sị ya yes na messages ya na nwanne ya nwoke na a ga-agụ ya na courtroom na ọ judge ga-agụ ya na phone ya ka ya ji conversation nọ between ya na nwanne ya nwoke na ọ na courtroom ka a ga-agụ ya na ya court gụcha ya wepụtachi evidence ma receipt ihe eji zụọ ya na school ọ gwazie court that na ọ gwazie judge na edina gị before ọ na-etake judgment ọ gwa si ya biko na ebiko na ego a n'ọwọ dị too much na ebiko ya gwa si ya chọghị ịma na enweghị awụghị plan ya ihe awụghị initial plan ya na this thing bịara the moment ya na nwanne nwoke ya na family ya chọrọzi otu esi ewepụ ndụ ya ka ha nwee ike ga lụrụ onye Dubai ha na ifuru onye Dubai ya na ya abụọ ya gụchara messages ya na ya abụọ na nwe ihe gbasara the young man na ya gaje gị ịkpọ na ọ wụrụ onye maka ọ ga-anata ego no problem na ọfa ya ka dịkwa open na ya enweghị ike nwe ihe gbasara onye ahụ na that person self amaghị onye ahụ so enweghị nini dị ga-eme nwe introduce because enwezi ihe eji eme ya na-aga ịlụ ya mana o refund ego ya kwụrụ n'isi move on na ọgwụla na nwamba nọ
mma ke nwanya akpọwe sie na ha kposala ala ha atọ ha nwere for sale na enweghị ihe kwerugo ha enwenye kwerugo ha na datin ihe biko wetụtụ n'aka mekwene nga ọ ga-ekwe ego ya chụ ya gwa si achọghị ma enwe ihe ọ ga-eme ihe ya wee ego ya spendụrụ n'isi ha ya kakletịrị ya maka ihe onwe ejiri gị ụlọ ọgwụ maka ụlọ ha mege nkiri maka ya maka ọzọ ma ụmụnne ya gbaga bọị makasị ejikwere meke na nwanne nwoke so n'idiri ego ya na-espend sendje na ya kakletịchara ihe niile kemgbe ha many years ya na nwa ya nọ ya na ndụ na ya achọghị ịma ma nwere alatusel onwe alatusel na after all na nwa ya chọrọ ịhapụ ya fọ onye ka ya ego eji na ya achọghị ịma ya na ya abụọ abịaghị ịgba olu ha sịkwana ha eji the money ka ha kweligo mekọt ga discuss the matter there still akakwe press charges ya na ha na-agbagharịla onye arịọ papa the girl onye gwagazie that na ya dị ha aware of this na ọ bụrụ na ihe ụmụ ya plan ga ya dị ha aware na ka ya gwa ya dat na ọ bụrụ na ọ lụghị nwe na enweghị onye ọzọ ga-ebu mma ya bịa ya ga nabata na ya ihe niile ha gosi na nwere ka ọ nụrụ olu ya nwere ka ya kwuru na ya amahụ n'ọhịa ha plan ya ma n'ọhịa ha kwuga na ya biko kwede maka ya na ọ bụrụ na ọ sọ na ha alụgazi fine ọkwa na otu ọsọ ọ na-refund ya ego na ihe na ọwụ nwaanyị ya lụrụ alụ ala a na-ere na ọwụ ala ya na ọwụ nwaanyị anaghị enwe ala n'ebe ọ sụ refund ya na ọwụ na ọ chọka refund ya mana ọwụ nzube ka o refund ka ya ka ọlọ nwa etu ọda kọshọn ya ka ọ wụrụ iyi ọṅụrị na ọ gaghị emetụ ndụ ya aka ka ọ lụrụ ya gwesị ya na nwaanyị muvurule on enweghị ike ibi ọ bụghị inwe iyi na ọ gaghị emetụ ndụ ya anya aka what of inye peace of mind nwoke na-enweta n'ime marriage na marriage agwụla mgbe o muvuru ọnụ o muvurule ọnụ ya na ụdị onye ahụ ibi na ọwụghị force na ọwụghị contract the man na-arịọ ya si ebiko na ya lekwa ego ole ya ga-emenwu ya ere ala abụọ ya ekweghị ọnụ lekwa ihe ekweghị somebody na-agwa ya si ya na ndị ahụ ego send ya the boy na nwanne ya nwaanyị to prison na m jude elu unu na obi ekweghị ya n'ihi na ihe ahụ somebody ya hụrụ n'anya family ya hold in high esteem na ya amaghị what to do or ya nara this man ego ka ya ha forget ahụ entirely mazi what to do na ụmụnne na enwe nle nnọọ ihe ọnụ ga-agwa ya n'ọnụgwa ya o kwekwele kwucha m sị nna m ya sị nwanne m nwoke ya sị anna m ihe i kwuru in this case ịsụkwaghachi ṅụ ihe niile imere n'ishida gị mmadụ agaghị ajụ gị why i deserve ya ka one unless otherwise on your own accord gị no secondly gị sị na ị ga-eji evidence ṅụ gaa court na ị ga-atọ ha mkpụrụ mmadụ agaghị asị ṅụ why i deserve ya i need justice ebe iji nọmba onye nke Dubai ka aha ọ hụrụ na-achọ igbu were evidence a niile forward ọra the young man where that na iwu nwoke ibe ya na this girl ya na ya abụọ mega ihe ọ chọrọ ịlụ ọ hụrụ na ya na ya abụọ ịsachara ọ bụrụ na iji picture ya enweghị picture this girl mgbe ị matara ya ọhụrụ forward kwere si ele ote this girl dị mgbe ipikiri ya forward ọrịa nwoke ibe n'ihi na agwọ otu onye hụrụ na agwọ eke ahụ ekwu mere ọnụ ekwuwa nnọọ ya mere ntị forward ọrịa ihe a niile ma voice note ya na nwanne ya where that na ọgụnwa sara this girl na ọgụnwa zụrụ ya na mahadum na ọgụnwa sponsor ya na ihe niile education ya where ihe niile n'imere na this lady na family ya epostuo ya NYSC postuo ya na Lagos ịga mee service na ọzọ ebe a ka ha ja amụrụ na lekwezi evidence ọbụla na igbu ya na nwanne ya nwoke igbu ya iwepụ ndụ ya because of yawa ka ya ego eji ha hụtara na ọwụ the latest dude na ọka ya ego eji na ọ na-aga akpa ya aga Dubai on vacation while ya nwa zụrụ ya na school ya nọ na hostel ya nọ ebe ya bi ọ nọrọ ebe a na this girl ọ chọrọ ịlụ na ọ ya nwa sara na ihe eji na-afọwọdụra dis na akwụkwọ onye ọ hapụrụ ya the girl ka ya lụọ no na ọ dịla over na ya agaghị aga ịlụ nwaanyị concluduru iwepụ ndụ ya na ọ dị only way to make herself happy nwaanyị ọbụla mere attempt iwepụ ndụ ya na ya na ya abụọ ga-ebi na ihe eji na-agwa ya wụ na nwaanyị na-aga ịlụ di lerukwa ụmụ nwaanyị alụrụ na mberezi ahụ anya leruo ndị ome nwunye di anya ọ hụta ha na ha yi nkịrịka akwa otu ụbọchị ọ ga-eyikwe nkịrịka akwa nwaanyị lawazi ya ewere otu ụkwụ
na-ete ete were otu ụkwụ until ya ahụ ihe ga-eme ụkwụ ka ọzọ eru ala. Ma ahụ ihe ụkwụ ka ọzọ ga-eji eru ala, ya elekwa ikuku fere. Na ihe eji na-agwa ya na ọnwụ ka ibe na onwe ihe gbasara ya, na onwe ha idi ya amaghị onye ya wụ, mana ya sị ka ya gwe na currently na ya presela charges ya, lekwa ego ole ya tiri n'isi this girl, na ya gwala ndị nwe ya chọghị ịmụta ha ga-eshi akwụghachi ha, na ha kwụghachi ya, na ịgwala ndị nwe na ya lekwa ipresela charges na ị chọghị ịmụta ndị nwe ga-eshi akwụghachi ya, na ha ma ha kwụghachi ego spendere n'isi nwa ha. After everything, thank you ha ga-eme ṅụọ because ha hụ na onye ka ya ego eji ha plot wazi na o lee onye ọ chọrọ ịga lụọ ebe ọ kpagaketa otu ha ga-esi bịa gbuo ya n'ime mgbụlọ ya. Nwanne ya nwoke visitiri na ọ n'ụlọ ka ha plan ga-egbu ya, mee ya dịka accident. Na ihe eji agwa gị na ọ bụ innocent man na nwoke ibe ya, na ka anyị akwa iwere hụ kọpụ ejiri nye mmiri wee nye mmiri in future. The guy ọwụ na ọgụcha ya one ụjọ ga-abịa because enwe nwoke ga-ahụ nwaanyị plan igbu onye nyere ya aka n'ụdị ya ga n'ihu ga lụọ such woman n'onwe ihe ọ contributuru na ndụ ya. Ọ gaghị eme ya, ọ ga-eluzi the boy. One, two, enwe any tactics ha chọrọ iji napụta that money nye ha agaghị enyezi ha that money. Ha ga-elose that guy entirely. Megodi ya ka o lose go to that person first. Ọ ga-alụghachitazie mgbe ọ ga-ahụzi ihe o luzuru, hụzikwe nna truly actually regret ya na regret ga-ebidogodo mewezie. Gị bịa check onwe ichi wepụ okwu court gị chọkwa na ịhapụrụ ha na enwere some things mmadụ na-agagwa ihe ị ga-eme. Ị ga-search your heart ma ihe ị ga-ebi anwụ ka ime ya. Ọ wụrụ na ị ga-apụ court, wụrụkwa na ị ga-asị ha kwụọ ụgwọ ahụ one way or the other, na ha weta or ha ga prison, they will still bring the money. Ha ga-eweta ka ahụ diziri ṅụ based on nga obi ha na otu oshi kwere ṅụ. Mana all I know, this lady deserve ka etiche ya lesson. O kwesịghị ịnọ n'okpuru ndị mmadụ, ebe obibi ya kwesịrị ịwụ prison yard, n'ihi na mkpụrụ obi na umeji fere ya azụ. Ma ya ma mma ya nga ha hara kuko, ha kwesịghị ịwọkụ freely, ha kwesịrị ịga serve jail terms. Mmadụ ka a na-arịa obi, mmadụ jọrọ njọ. Ọ na mmadụ ga-ajọ njọ obi like this, kedu otu ekwe nsọrọ na-anọkwa ọsọ mbịa gbotowara ọnụ. Enwe nnọọ ihe ọnụ ga-agwe ọ ngọ ha na m n'ọnụ. Udo dịrị unu.